polygamous in nature. Men are polygamous in nature. Wala ụka ga-eziokwu. Imetala kwete. Maka na ikwu okwu polygamous in nature. Polygamous ahụ ọ bụghị inwe side chick. Ọ ni chọrọ ịlụ nwaanyị abụọ. Ga-elụrụ ya kpọbata ya n'ụlọ. Tawaziga mi weze nke a na-akpọ threesome. Nne m. Ụmụ nwoke na-abụ. Dịka na-emekwa ofu nwaanyị. A na-akwarịkọta. Ifenkili Podcast. Ọhaneze ndị Igbo ekele m unu ka onye chiri ya zere ka onye na-emekwa n'elu ụwa ya gaziere ya. Taa bụ ụbọchị 12 ka ewu ahịa orie n'ime ọnwa Ọgọst 2025. Anyị wetara unu ife omume anyị nke a na-akpọ Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Afa m bụ Ezinne Okenwa. Ikpọ m ọlaedo aga m azagaza, ka kpọọ m nwa abịrịba aga m azagaza, ka kpọọ m nwa abịrịba ndị abịrịba ji eje mba aga m azagaza. Enwekwakwa m afọ ọfụrụ nke a na-akpọzi m ugbu a na anyanwụ nke ụtụtụ. Oke na-aghọta ile anya n'etiti m ị ga-ahụ ụmụada Igbo ndị tozuru etozu ndị mụ na ha so nọrọ ebe a. Ile anya n'aka nri m, ile anya m n'aka ekpe, ị ga-ahụ ụmụada Igbo, hụkwa onye ọbịa anyị nke n'ebe a taa. Aduru, kọwatụrụ ọhaneze onye iwu. Ndị ọma ndewo nụ. Aha m bụ Nwaada Adure. Dịka si mara, abụkwanụ Nwaada Anambra steeti. Awụkwanụ m ada na-eri ukwu anụ. Ị na-aghọta ada ọmụma asaa. Ị na-aghọta ụbọchị nke taa dịka madam anyị shikwu enwekwara anụmahụ ọzọ nke ukobo Igbo. Ogenedo nwaada Igbo nke mara mma. Adaugo, kọwatụrụ ọhaneze onye iwu. Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Otu aka ọ dị. Anyị na-ekwu ka o si kwụrụ ebe a. Ka anyị ma aha m wụ Oriakụ Adaugo. Adugo London. Otu a. Ndị na-eme ka o si adị. Ndewo. Ọhaneze ndị Igbo, o nwere akụkọ nke na-emenụ nke na-ewu ewu na soshal midia niile. Akụkọ a akọwa ya taa chi ga-eji chi ga-abụ. Otu a. N'ihi na dị akụkọ ọ na-atọ ụtọ, ọ na-afụ ụfụ, ọ na-eme ihe nwunye, ọ na-eme ihe mwute n'obi, ọ na-emekwakwa ihe ọnwụ ntị abụọ ọnụ, yo dị ka ntị abụọ chọrọ imenwu ihe na-emewu. Anta akụkọ a na-akọrọ unu mere eme n'obodo anyị bụ Abia steeti, obodo nka. Ole akụkọ ihe merenụ unu chọrọ na ịnụ ka nke ọrụ unu? Kọwara anyị. Ntị m na-anụ. Ngwanụ n'ọhaneze ngwunu gerenu na akụkọ a. O nwere akụkọ nke merenụ na soshal midia ma anyị hụkwara ya o wiri ewi karịa. Ọ wụrụ otu nwoke ọnwụ, ọ sịkwa ya ọsị ya na nwunye ya ha bịa wee ihe esemokwu. Ka ihe kpatakwara nụ na esemokwu ha ya ọ bụrụ na nwoke ọkwa n'ihe na ọ naghị emekwara na nwunye, ọ na-emeri ya elu, ọ na-emeri ala. Fonu nwunye ya emebie, o gotere nwunye ya iPhone 16 were eze nke ochie gaa n'ebe a na-emezi ya gaga mezie ya. O mezichaa ya, ọ kpọghee nne ya, ịmana nụ bekee wa agbara, ọ kpọghee fon, ọgụwa meseji, ọgụwa ihe ndị ọzọ. Ọ bịazi bịa chọfụta na nwunye ya na ọga ya wụ onye ya na ya abụọ na-arụ ọrụ, wụ nna ya ukwu, wụkwa na enyi nwoke yawa na-akwarịkọta iko. To the extent o mechara ruo n'oge afụlụ si na the woman ya onwe ya nke nwaanyị a wuti nke nwoke na ha gara mee ihe a na-akpọ threesome. Ema nke a na-akpọ threesome. Ụmụ nwoke na-abụ ofu nwaanyị a na-akwarịkọta. Na-asụkwara nwaanyị onye mere anyị ji kpọbata onye ọbịa anyị ka ọ bịa maka ọnwụ nwoke nke nọ n'etiti ụmụ nwaanyị ka ọ bịa ka ọ kọwara ọhaneze ka anyị kwuo okwu a, n'ihi na okwu a na ọ kafe karịala. okwu jiri ọnụ. Maazị Emenike, kọwatụrụ ọhaneze onye ewu. Daalụ. Ọmụ aka a na-akpọ akụkọ Abịa. Maazị Emenike Iregbu kụwa na aka abịago m. Ị na-achọ
ihe na-eme na-abịa gị chọrọ ịnụ akụkọ abịa ọ mụnwa nụnụ ndị bekee ga-akpọ ya full stop ịgbasara akụkọ abịa ọ mụju ya kpọmkwem. So abịala m na show ata m na-ekele unu ụmụasa nna ha afụ n'otu a ọ na-adị m ka ga-alụ nwaanyị 3 ma 4 ma 5 kọsọ ụmụazị a na-ịgba machara mma. Abịago m na show taa anyị ga-akọ akụkọ osigo. Mgbagerenụ isiokwu anyị ajụjụ anyị taa bụ n'etiti nwoke na nwaanyị ka onye yiri gị bụ onye na-aka akwarịkọta iko n'ezinụlọ. N'etiti nwoke na nwaanyị ka onye ọdụ unu dịka ọyịwawa onye ọ na-anụ ọkụ n'isi mgbe niile ka emewe ka anyị nọọkụ from you adure ịhụ dị m shisude ike gwụrụ mana ile anya na society anyị ebe anyị nọ uche m ọ dị n'ọkọ ụmụ nwoke na-aka akwa iko a ake na ọtemeghe na ha dị polygamy in nature. Ụmụ nwoke ha na-akwata like ha na-ahịa asị na onweghị ihe ọbụla ọwụ amami na nghọta ka ntụnye ike mmụọ kekwana ihe kwere ikwu dịka dure si kwuo ịma na onye jidere onye oshi na nghọta. Ụmụ nwoke na-akwa iko chee ma ha nwa kacha akwa ya mana nwaanyị chọrọ ịkwa iko ọ ga-akwa ya n'ihi ị gaghị ama ya kwa ma ọta ka o bidoro ya ọmụnụ taa ile anya ihe gabigara kemgbe 2023 rute ugbu a na-emikpu eziokwu di ya amaghị ihe o ji mara akwa maka so ihe na-eme na ụmụ nwoke ha amaghị otu esi ahide ị na-aghọta. Ọ bụrụ onye nwoke kemgbe mma amatala ka ihe na-akọrọ m so ijikwa mbụ m gasịkwa nwaanyị na-akwakwa nwoke na-akwa ị na-aghọta ha niile wụcha ndị ọkwa iko na ntụnye nke mụnwa ọ yiri m dịka ọnwụ nke ụmụ nwoke nwe ndị ọka njọ mana ọ bụ nwaanyị menwe nke ya Adama ma nwaanyị kwawa iko because nkwanye ugwu ọ na-enyekwa dị ọgakwa na-enye ya ị na-aghọta otu o shagbakwa ya ọgakwa na-emekwakwa wife material amakwa ma ụdị amakwa na-eme nka esigakwa ị gaghị amakwa na o nwere ihe ọzọ ọ na-eme ịma ya ekwugogo okwu a maazị Emenike just n'ọgba nkịtị maazị Emenike just n'ọgba nkịtị ka ịnụgo n'ihe were ikwu n'okwu a. Unu agbalịala unu etile ọnụ n'okwu a from different angle ma ọwụkwa ndị bekee but ịma na ileziekwa anya ọfụma ọ dị m ka ụmụ nwaanyị ka ikwu iko na marriage karịa ụmụ nwoke. Ịma nwaanyị ji ekwu ihe wụ na onye ọbụla na-anụnụ na nwoke na-ikwu iko ebe ọ ga-ahụkwa asị oke nwoke a lekwe enyi ya nwaanyị but ihe mpụ ụmụ nwaanyị na-eme nke amaghị ma ndị na-alọji ndị nweta sugar boy ihe ụmụ nwaanyị na-eme na fonu ndị lụrụ di ọkụ dị over ichekie chaatị ha ga-echekie secret movement nke ha na-ezo n'ihe ezo ichekie ya ọfụma nweta ihe ndị bekee na-akpọ data ilezie ya anya ọfụma nyoo ya ọfụma ị ga-ahụ na ụmụ nwaanyị ka ikwu iko na marriage karịa ụmụ nwoke. Ihe dị iche wụ na ụmụ nwoke ị na-ahụ ha maka ụmụ nwoke but ile ihe ụmụ nwaanyị na-eme animal worst part wụ na ị gaghị ama asụ nwoke na gị na-eduru nwunye gị ga-adugara enyi ya nwoke. Ọhịa ndị bekee si na what a man can do a woman can do better. Ịhụ nke a ụmụ nwaanyị ka ma o nwere okwu o kwuru ebe nke tọrọ m tọpịa ma tọpịa si nọ nke nwoke kwa na-eduru nke nwaanyị ka na-edunye ebe ọ ga na-akwasị iko to me na ntụnye nke mụnwa ọ bụrụ na nke nwoke na-eme ihe kwesịrị ime na-emiji okwu echeghị m na nke nwunye ya ịghọtago so Emenike maazị Emenike kọwatụkwara anyị ihe iminiri na ntụnye nke gụwa ihe ị na-ekwu na nke nwoke bụ nke na-akpọrọ nke nwaanyị nke kwa kpọchekwa ebe onye ọ na-ekekwazikwa na-akwasịkwa iko anyị aghọtachaghị ya. O nwee okwu ndị Igbo na-ekwu a sị na
ma ịkpacha anya azụ nwoke nwunye gị ga-asị na ọ chọrọ ịnyụ mamịrị n'abalị mgbe ha na-enwenụ batrum na n'ezi n'oge nwa akwa ga-akpọrọ nwunye gị ma na ọ gwara iko ya nwoke nọrọ na toilet ahụ na-abịa ị ga-akpọrọkwa nwunye gị ahụ jirikwa mma iji echedo ya dubakwa ya n'ime toilet ahụ ya gbachie toilet onye nche gaga na ọ na-ezi na-eche nche ya kwachi iko inside ya pụtakwa ya durukwa ya duba n'ime ụlọ na ka ị na-ekwu ya ilekwa anya n'ime okwu anyị kwuru stori ịkọwara ị gwara anyị na ọkwa di nwoke ahụ na di nwaanyị ahụ na onye na-akwasị ya iko na-awụ enyi ịhụna na ọkwa nyanwa kpọrọ ya jee ebe ọ na-akwasị iko so ihe ikwu ọnwa ihe ikwu si na ọ sị na nwoke na-eme ihe o kwesịrị ime na nwunye ya ga-akwụ iko nke fafafa faụ ma ọ bụ ndị bekee onye bụ onye ọjọọ ọ dị ka ha na-akpọ ndị bekee na-akpọ kleptomania ndị a na-ezu ohi ilekwa ihe a na-ezu kwa ihe nwe n'ụlọ so you see the problem ịma ihe ikwuru ugbu a na ịbịakwa n'ebe nke ụmụ nwoke nọkwa ihe ụlọ sọrọ gị meghere nwoke anyị agagakwa n'ezi ụmụ nwaanyị ọwụghị ụmụ nwaanyị niile nwe ndị na-agba n'iro correct eziokwu but ile anya n'ebe nke ụmụ nwoke ihe anyị chọrọ ka iwere ọnụ gị kwete na nke ụmụ nwoke ka njọ si no akpụta m maka na nwoke ka nkọwa gị ị ga-ahụ na nwoke na-akwa iko ị na-ama ha a na-ahụ ha you get the point now and but nwaanyị na-akwa iko ị na-ama ha just like you said nwoke a ga-akwado iko for 6 months nwunye ya ga-ama na ọ dị ka di ya na-aga ije somehow but nwaanyị nwere ike ikwa iko for 5 years ị ga-ama anyị lekwa ya very well ụmụ nwaanyị na-aka maintain relationship nke gara aga before ha lụọ di mgbe ha lụchara di onwe mebe enwe enyi nwoke ị ga-ahụkwa anaghị achatịkwa nwobere anaghị ekwukwa even mgbe ha lụrụ di so ị calculate ya very well ọsọ ụmụ nwaanyị na-adị open otu ụmụ nwoke na-adị open ị ga-ahụ na ụmụ nwaanyị ka ichi tikarị ụmụ nwoke gị na nwoke adụghị ajụjụ nke abụọ nke m nwere ịjụ ka ihe na-akpata ịkwa iko na alụmalụ di na nwunye ihe na-akpata ịkwa iko na alụmalụ di na nwunye dị iche n'iche ọ dị ukwuu because ị ma na otu ihu anyị dị iche n'iche ọkwa otu ihe na-akpa anyị nọ dịkwa iche onwe m ga-ekwu okwu ihe gbasara nwoke titikwa ọnụ na nke gbasara nwaanyị ịnwụrụ nwaanyị because anyị na nwaanyị bi onye nwere agwa na nwaanyị bi and gị na nwaanyị emekọla ihe for so many years kwesịrị ịmatụ ihe na-emenụ one bụ ihe ndị bekee na-akpọ insatiable needs ihe a na-agụ gị nụ ị nweghị ike ijikọta ya ọnụ for nwoke ihe gbasara nwoke na nwaanyị ọ gaghị ebi ọ gị nwa bụ nwoke ga-ejikọta onwe gị ọnụ ịlụ ha na nwaanyị ị ga na-ahụkwa ụmụ agbọghọ dị iche n'iche ị ga na-ahụkwa ndị nwe ike ukwu ndị nwe arụ ukwu ndị na-eyi uwe dị iche n'iche na-edress anyhow but ọ gị nwa ga-ejikọta aka gị ji onwe gị chịkọta onwe gị ọnụ jide onwe gị ọfụma so nwoke ọbụla nwaanyị ọbụla na-enweghị ike ijikọta onwe ya ọnụ na-adaba na akwamiko ihe ọzọ bụkwanụ na ka nwoke ka nke nwoke na nwoke lụrụ nwunye ịlụọ nwunye imele expect obi gị wụ na otu a nwunye gị dị mgbe ahụ ị lụrụ ya ka ọ ga-adịkwa mgbe ọ mụrụ ụmụ nwa abụọ atọ anọ ọwụ na eziokwu immediately nwunye gị bidoro ịmụ nwa ahụ ya ahụ mara mma iji ele ya kemgbe ọwụ na ike ya yọọ ọwụ na ọrịa aga hụ na ya amịkpọtụ mbom ihu ya ahụ dịcha fresh ga-ebido ị ga-ahụ na ahụ nwunye gị ahụ ihe ga na-eche nji so
asụ nwoke chọrọ ịlụ nwaanyị elele ya anya otu ahụ mara mma na-elekwa anya na ahụ mara mma ọ ga-adịkwa otu a very soon. So ịbụ onye na-achọ ka nwunye gị mgbọrọ na-adị otu ahụ iji lụọ ya, ị ga-ahụ na anya gị ga-agawa n'ezi. Ihe ọzọ wụkwa na ụmụ nwaanyị n'onwe ha lụ ha na-adịghị otu a, ha ebido kpawa agwa ọzọ chenjiwa ihe ahụ ha na-eme di ha ji hụ ha anya mgbe ahụ ha hapụzie ihe ahụ meweze ihe ọzọ. Iji okwu na nka ọwụ na onye wụ na n'ụlọ ya na ọ na-asa ahụ ugbo 3 mgbe ahụ ọlụbedi nke ọ lụziri di obi ahụ na ya jidela nwoke nka ya emeze ya kata ịba ihe ahụ akụkọ abịa na-ekwu okwu ya ọ ga-asazi ahụ ọ na-asa very well before ọ ga-etikwa ihe ọ na-agbacha pem responsibilities akarịala nọ ọbịa ya nọrọ n'ụlọ ya ma akwa ipekem ụmụ ihe ahụ ọ na-eyi ma peteri ọ na-eyi mgbe ahụ na nwoke na-ahụ ya na-ebe pem ya akwụsịghị ihe niile. So ya ahụ na nwoke hụcha ihe otu a obi a ga-awụ na nwaanyị adịrọzikwa ka ọ na-adị bifo nna ya ọ dịkwa ka ga-achọwakwa ife ọzọ n'ilo. So ihe ahụ 1 or 2 issues for ụmụ nwaanyị kwanụ over expectation. Ị ga-ahụ ụmụ nwaanyị enwe kịta na-akpọ ndị Gen Z wụ na ihe ọwụle post na social media ya na-atọ ha ụtọ ha na-ama na social media enwe real life enwe social media life. Social media na real life awụghọ ofu. Social media life na real life awụghọ ofu. Onye ọbụla na-post picture na social media asala ahụ penti ese picture ya eti ya. But na real life otu ahụ ka ọ dị. Ị ga-ahụ nwa Gen Z galụ di now ya na-ahụ ndị ọzọ na social media ebe ha na-aga masseuse aga pekasịa ha ahụ aga ebe a ha aga ala bekee ya na ebe my husband cannot even do this. Can you imagine kind of husband? I married a useless husband. These are my fellow Gen Z. Ịhụ na some ụmụ nwaanyị unu ga-eweduta appetite ihe unu na-achọ akpịrị ogologo ọ ga-were nwayọ wee ụmụ nwaanyị mere gị ngasị n'okwuchala ihe niile mana ihe ọ kwuru ebe nke ụmụ nwaanyị ụka n'eziokwu ọ nwere ụmụ nwaanyị ndị nwere oke ọchịchọ mami na-aghọta onye ndị nwere oke ọchịchọ emekwana gị ihe onye ahụ mekwara wetakwanụ ihe ahụ ị na-ahụ chefukwana onwe ndị na-aga mgbazi kemana onwe ndị na-aga mgbazi ha ga-agbaziri ha pụta na-eklem ihe akwa ihe ha wee ọwụkwaghị ihe ha wụ o nwere ikike di gị na-emede ọfụma karịa nke ha eke na-aghọta maka na soshal midia wụ ihe mbụla m chọrọ ka ịhụ ka ị ga-ahụ ị gaghị ahụ otu a mami na-aghọta nke ịsakwana ahụ ị na-ekwu okwu ya na ụmụ nwaanyị ndị mgbe ahụ na mụ ụfọdụ ndị nwaanyị na-alụọla dị otu ihu nweta even ike agwụdị gị ya nwaanyị bịa chibụ ọtụtụ ya mara akwa kebishi akwa obi shi na ụlọ pụọ n'iro ka ha gote ihe ndị mụ ihe otu ọ dị gị hụ nwaanyị mgbe ihe o were akwa ma bishie even ụfọdụ ikwute isi alụla m di m ma wee tinye ihe ọzọ fọrọ ọnụ amami na-aghọta so ọ na-adị mma ụdị nwa agbọghọ hụ ihe ndị ahụ ọ na-eju ma ya nwere ike ikwute ha sị gị nne nwa maka na elobeghị ma ị ga-alụkwa na ị ga-esokwa ha mekwe ụdịka ihe ndị a nwekwa ndị na-enyekwa di ha udo nke mkpụrụ obi ha bata papa Emeka nke emekwa ị ga-ekwe ka nwoke ṅụọ mmiri tọba iko amami na-aghọta ihe na-esokwa akpapụ nwoke n'ezi mekwa ọnụ ụmụ nwoke ndị nwunye ha na-akpazikwa agwa nwunye ha makwara mma nwunye ha even ọ na-ejikọ ọfụma o nweghị nwaanyị na-eme ma ịhụrụ ka ọ na-ezi ihe ọbara na sket a na-agabiga ha mami na-aghọta ọ nọ n'ọbara ụmụ nwoke niile ịhụnanya ha na-ekwu okwu ya ebe ha sị na ha dị polygamous in nature ụkwa ga-eziokwu maka na ikwu okwu polygamous in nature polygamous ahụ ọ bụghị inwe side chick
ọ na-echọ ịlụ nwaanyị abụọ ga-elụrụ ya kpọbata ya n'ụlọ ọ nwoke ị nwere nwaanyị n'ụlọ gị pụọ n'ama ija nka tawazigameweze nke a na-akpọ trisom. nne m ụmụ nwoke na-emekwa ya ụmụnwoke jikọ nwaanyị mere ya n'ahụ anyị mana nwaanyị mere mana ụmụ nwoke na-aka eme ya but akụ na nke nwaanyị meela n'ahụ ma nke a pụtara anyị ga-ekwe na nwaanyị na-eme ya ajụjụ nwaanyị mara mma biko ka ị nwere ikwu n'okwu a ịjụmụ isi ka ihe na-akpata ndị nwoke ji echiti na marriage abi ma ndị ụmụ nwaanyị ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke well ka anyị leba anya na nke ụmụ nwoke ọtụtụ ụmụ nwoke ịmadatna asị datna ka ha na-asị ya akwara amaghị nwanne na-aghọta yes ịma ama iji ya dị ya okwu anyị kwuru na ihe akwara anyị kwuru na ọ ya wuri eme ya si na ụmụ nwaanyị na-aka echiti okwu akwara ọ bụrụ onye na-anọ with nwunye ya bụ datna ha na-ahụkọrịta onwe ha na bed 3 times in a week ga-erute ụlọ si nwunye gị mkpebi ka ewe na ọ sị gị ike agwụgokwala m ike enwere m ume ekliniga m ụlọ kemgbe ụtụtụ enwere m ume ile anya nwoke ahụ nwere ike kwuru maka ihe nwunye ya na-eme maka ọ na-enye ya ahụ otu o si chọọ ya o nwere ike le nwa ya n'ezi o nwere ike le nwa ya n'ezi jee chọrọ ụmụ agbọghọ dị wili na ma ndị pincham ndị ndị na-afọ ya ndị dị ready ikughe na nwoke ga-eme ka bite ebe a ka mee ga-aga mee ihe m kwesịrị ime dịka akụkọ dịka o si kwuo nwaanyị n'ịlụrụ di mụọ nwa apụtagidata na ịwụ ọ dịka nke m nụrụ ọ na-akpọ nwunye ya fairly used mother of 4. Fairly used mother of 4. Ọ ka nọrọkwa na marriage. Ọ ka nọ na the marriage na ka ihe na-akọ. Ịlụọla nwaanyị ịlụọla di mụọ ụmụ a ga-eme gị ka ị na-akpa agwa makwa ka ị na-edresị dịka onye mma ị kwesịrị ilekọta onwe gị anya maka na a na-asị ọnwa anya pụ ụzọ richaa ọnụ eri ụfọdụ mgbe ọ na-awụchakwa ego ngwachakala ka m jụ na ajụjụ a ọ dị unu dịka ego ọ na-edese marriage ọ dị unu dịka ego ọ na-edese ọlụlụ di na nwunye ka m etitụ ọnụ na ihe gbasara ego o nweghị ihe a ga-asị nọ ya na-edose alụlụmdi na nwunye ihe na-edose alụlụmdi na nwunye bụ ihe ndị bekee na-akpọ patient nke na-akpọ ya n'Igbo patient ndidi because ihe gbasara alụlụmdi na nwunye ị ga-ahụ na di gị nwere ike inwe ego ya wụrụ na ọ maghị pịa ihe ọfụma ịhụnana ego cannot solve the issue maka na ihe akụkọ enyi m nwaanyị kọrọ ebe a di ya ji ego onye zụtara moto zụtara sistem ihe ọzọ wụkwana di gị nwekwa ike ime pịa ihe very well but o jighị ego di gị nwekwana ike iji ezigbo ego ọ dịkwanụ available ịmana onweghị ị ga-enwetacha ihe niile ụmụ nwoke mbi na ha ji ezigbo ego onye chọ ha ga-enye gị but taa ha nọ London tomorrow ha nọ New York nwanne ha nọ Saudi Arabia ha na-agbagharị ebe niile meanwhile ya wụ na nwunye ọ nwụrụ n'ụlọ bụkwana nwunye na-achọ ka ya na di ya na-anọkọ ka ọ na-ahụ di ya ka a na-eme express love ka a na-ahụ together so that is where ndidi ahụ je bata ịlụọ di as nwanyị ọ nwoke lụọ nwunye as nwoke ga-ele anya ihe na nke dị mma ga-eweru nke ahụ na-adịghị ga-edie ya ma ọ bụkwana ya anya gị ga-adị n'ezi eweliwe na napụgo ka o were ihe i kwuru isi na ọ bụrụ na nke nwaanyị di ya nọrọ na mba mfokosi nke ọzọ
ya nwa nọrọ ebe ọ na-achọ ka ya na di ya nọkọ nke nwoke ya nwa na onwe ya ebe ahụ ọ nọ ị chọrọ ịgwa m na o nwere side chick na ọgba aka ka m akọwara gị ihe ịma gị ụmụ nwoke ebighị na nwaanyị na ka e na-ekwu ihe ahụ na ị ga-ahụ nwoke na chọrọ ịrụ ihe ndị bekee na-akpọ skyscraper ọ chọọ ka biznes ya too ụmụ nwoke wụ na ha na-alụkọta ọrụ ha ụtọ ọrụ ha dị na ihe dị ha n'obi 247 ekweghị m na nke ahụ chee ka m akọwa ịmana ihe mmadụ amaghị karịrị ya otu ị nọ na ka m gwa gị na Chineke ga-emega ha na-eto n'ihe ụwa Chineke nye gị biznes kpakọrọ ọnụ ị ga-ahụ na sometimes ị ga-ahụ na ụmụ ya ga-alọta ụlọ sị honey I'm tired I've gone to work throughout the morning I'm so tired because most times obi gị niile nwere ike ịdị n'ọrụ gị ahụ and they made it careful ya gbuo your emotional life ụmụ nwoke wụ na ihe gbasara nwaanyị ọ mebi ha lọta n'ụlọ ha asị okay oh my honey how are you hapụ ha na from ụlọ ha enweghị time ile nwaanyị anya from one meeting to the other to one meeting to the other adịghị abụọ n'ụwa adịghị abụọ iji okwu so ha juru ụmụ nwaanyị jukwara eju ka nwa gị nwere ka ndị ahụ ka ngwa gị na ha gara sekretarị ha anya ake na-aghọta oke onye na-aga biznes trips ndị a niile ị chọrọ ịgwa m na o nweghị nwa pịnọpịnọ nwa n'ọgụ ọ na-akpọ ada ịma na Adaure na-ekwu ihe ọ na-ekwu ka ihe ọ ga-emebi because ị na-eji anya nke gị ka o si dị gị n'obi na-ekwu ihe ọzọ ga-eme onwekọ ọbụla gasị gị ugbu a na ọ na n'ọrụ ya ka ọma ịchọ egwu m na akwara ya adịghị ndụ onye ọ na-atụ ya ọ na-efe ili lonely amami na-aghọta ifu Baịbụl na onwe ya lere ifu mgbe Chineke kechara Adam dị ya ya ọsị ya mgbe ọ dịghị gị mma ka nwoke gịnị nọ naanị ya gị bịa sị m nwoke ugbu a na ụwa na ugbu a ịma na ihe anyị na-ekwu okwu ya wụ inwe di ji ezigbo ego nke anyị sị di gị na-eme travel everywhere ịma na the number of people nọ na that category ehikwa nne. Are you getting my point? I nwere so many men butu akwara na-agagharị up and down na-achọ ebe a ga-asụnye ya na-enweghị ọrụ na-achọ otu ha o dị ndị ụmụ nwoke wụ na utu ha wụ machine ha commercial. Mana na-ekwu okwu ha na ndị ha na-ekwu okwu ha ugbu a na ịma ọya ka anyị na-ahụ kalasị ndị nna ukwu shuga dịka nke anyị kwuru mgbe anyị na-aghọta ihe ada ọbụla nwaanyị ọma even na-akịrị arụ ha n'afọ amami na-aghọta ha ego ọ bụ ndị ụmụ nwoke ndị lụrụ nwaanyị ọwụ ha nwụ ndị ji biznes na ọwụ ndị a na-eme trafụ ndị anyị chekere ka m jụzie unu kedu ihe ndị ụwa na-ekwu n'etiti ihe gbasara anụ di na nwunye ndị na-akwa iko? Ama m meghọtara ajụjụ a. Mba bịa ọzọ. Kedu ihe ndị ụwa na-ekwu n'etiti ebe di na nwunye nọ ndị na-akwa iko n'iro? Kedu ihe ndị ụwa na-ekwu gbasara nwoke ka nwaanyị na ha abụọ? Okay. Ha ma abụọ. Okay. Aghọtala m. Chere, ama m na okwu juru gị n'ọnụ. Okwu juru ya. Ọ kwadoro akwado. Ka anyị na-ebe ị nọ. I live from cultural aspect. Otua, iji Adaure, Adugo, dị on point. Maka ọ na-support ụmụ. Culture. Cultural aspect. A na-asị nwoke dị liable. O nwere ike lụọ nwaanyị ole ọbụla ọ chọrọ. Ọ dị mmoji si o nwere ike ma ọ chọọ. Ọ gị na-ekwu okwu a. Ọ sị o nwere ike. Ọ bụghị na onye kwesịrị ekwesị. Ọ sị o nwere ike. Mba, o nwere ike ya. Mba, o nwere ike ma ọ chọọ. Ga-echefu n'ala Igbo. Nwoke ga-alụli nwaanyị abụọ, lụọ nwaanyị atọ. O nweghị ihe ga-eme. Yes. Ị na-aghọta. Mana
anyị elela anya na ndụ ụmụ nwaanyị a sị ụmụ nwaanyị lụrụ di ilekwa anya in some cultures nwaanyị ọbụla lụrụ di ga-akwasị onye ọzọ iko otu ihe ma ihe abụọ nwere ike gịnị mee ị na-aghọta so ọ na-akara ndị nwoke mfe so ihe ndị mmadụ na-ekwu ha na-asị dat na ọ karị ụmụ nwoke mfe ịlị alụrụ ụmụ nwaanyị makwa na inwe ndị side chick ndị ụmụ pinọpinọ ya nwere ebe ejisi gị dat na ịhụrụ ha na-asị tradishọn ọ na-ekwukwe ya ị na-aghọta ji ọ dịghị fe n'ebe ụmụ nwaanyị ị na-aghọta ha nwere ụmụ nwaanyị otu anyị amaghị ihe ụmụ nwaanyị mere ha na creation amaghị ihe ụmụ nwaanyị mere ha ị na-aghọta n'ụwa were ụmụ nwaanyị otu a kechikọta ha human rights si gị dat na nwoke dị liable ime nke a otu ya otu kọchara na-asịkwa na nwaanyị pụọ n'ezi but nwoke wee ke pụọ n'ezi jaa nka jaa dig jaa tọm but nwaanyị aga eme ya nwaanyị n'ime ya ofu ọ bụrụ na n'etiti ihe gbasara na alụmalụ di na nwunye nwoke kwu iko lọta nke nwaanyị abịara akwa gakwuru mmanya ajụwa ya ajụjụ digo na akwụkwọ ọkwọ na akwụ ụkwụ mụta ihe na-agbakwa dị gị ọkwa ya na-akwụrụ ụmụazị ụgwọ akwụkwọ ịchọtakwa gị mma iwude ewu n'ụjọ nke nwaanyị ụjọ ụmụ nwaanyị gwụ na ọ bụrụ na achọpụta na di ha na-akwa iko n'iro ha buru akpa ha pụọ echi nwaanyị ọzọ ga-eburu akpa ha lọbatakwa mana by the time anyị bilitekwara dịka ihe mma nwere ike ikwu anyị bilitekwa n'ụta dịka ụmụ nwaanyị kwụsị na-akwado ụmụ nwoke ndị na-epigharị n'ezi kwụsị na-akwado ha ịma na ndị bekee si the early you realize your position the better you make good use of it. ihe o miniri n'okwu Igbo bụ na ịghọta ebe ị nọ ke na-akpọ nke ahụ status n'Igbo ịghọta ebe ị nọ ebe ịkwụ n'oge ọ ga-enyere gị aka gaa mara ka ị ga-esi yuzu ebe ahụ ịkwụ gaa n'ihu. ihe dị mkpa bụ na nwoke kwesịrị ịma ebe ọ kwụ nwaanyị kwesịrị ịma ebe ọ kwụ. now ọwụkwanụ na nwoke ga-eyuzu ebe ahụ ọ kwụ na-emezi ihe ọjọọ against ụmụ nwaanyị mba. mgbe Chineke kere ụwa o nyere onye ọbụla position ya based on the Bible bụ na anyị ndị Christian ọwụ ya nọ ilekwala anya kwa anyị niile onwe ebe anyị si pụta ahụm onye ụmụ Esụa na-esukwa atọ local government area na Abia State. ịga na our culture and tradition ụmụ ihe anyị na-eme before some of them anyị na-emechakwa ha now like ile anya onye tọrọ my father bụ Alexander Iregbu ọ lụrụ ụmụ nwaanyị 4 onye tọrọ Alexander bụ Jacob lụrụ ụmụ nwaanyị kwa think 3 ma ọ dịrị about but ile anya mpam lụrụ ofu nwaanyị na 4 ilekwana anya now ọ na-aghazi ahụ ga-ahụzi nwoke lụrụ nwaanyị 2 ma ọ 3 but ha na-adịkwa. ị ga-ahụ na our culture is changing gradually but in our society still now I can recognize that ụmụ nwoke nwere right ịlụ more than one wife but even na education abatala ihe na ha change like more now adịm sure na nchọrọ ịlụ nwaanyị 2 maka ihe dị na because ihe dị na ịlụ nwaanyị 2 awụ nwobere ihe ịlụgo ofu nwaanyị naanị sef o siri so ọ ga-adị mma asụ ụmụ nwaanyị ịbịa gaa na compare onwe gị na nwoke ụmụ nwoke mere nke a m ga-emekwa nke a ọ gị ga-eluzu ma ọkwa ndị bekee nwoke kwu iko now a ga-ama ya aka n'azụ nna ndị gbalịala n'iwu dike so ị ga-ahụ ya gago Chineke m like mgbe ya dị na okorobịa anyị na-ekwu okwu like okorobịa anyị na-ekwu ụmụ nwaanyị which we have slept with or ajala I got say na it na wonderful man but onwe nwaanyị I am sure or maybe very few women ga no na click ha na asị na mụnụ ya ahụla I get ekwu ya like I get free to talk about
even though most of them bụ ụmụ nwanyị single women have done that, slept with so many men, but ha ga-abịa na-akọ ya otu ahụ. So nwoke na nwanyị dị iche ka ụmụ nwanyị kwere ka ụmụ nwoke kwerekwa. Ị na-anụ na-adịrị ụmụ nwanyị o justice to ụmụ nwanyị. Biko o nwere akụkọ m chọrọ ka ị kọtụrụ anyị akụkọ iko ya na ngaji. Dị ezigbo mkpa. Akụkọ dị ezigbo mkpa. Ị ga-ahụ na nwoke na nwanyị dị iche. Nwanyị dị ka iko mmiri dị n'ime ya. Ị na-ahụ? Nwoke dị ka supunu ngaji. Ọ bụrụ na ofu ngaji na-aga n'ime kọpụ ahụ mmiri dị n'ime ya, ọ ga-adị ọcha. A ga-ele, a ga-asị mmiri adị ọcha. But ngaji 4 ma 5 ma ọ bụ 10 baa n'ime kọpụ ahụ, ofu kọpụ ahụ. Ngaji ahụ ịmakwa n'ebe o si bịa, nkọla bịa ya etize ebe ya etize. Inye mmadụ ka ọ ṅụọ. Mmadụ ekwe ya. But iko mmiri ahụ ofu ngaji bara inside, inye mmadụ ka ọ ṅụọ, ọ ga-aṅụ ya. So iko ahụ mmiri nọ dị ka ụmụ nwanyị. Enwe ha na ụmụ nwoke na-aba, onye nke jiri akwara ike ya baa, onye nke jiri akwara udo ya baa, onye nke jiri akwara chọọchị ya baa, ya na-aba. Ị ga-ahụ na asị nwoke ọzọ ngwa ṅụọ mmiri a, asị Ọ kwadobe ije. Ngwa ka m jugodiri gị o. Isi na nwaanyị dị ka iko. Na mmiri nọ n'ime ngaji. Oke, ngaji ahụ kwanụ n'onwe ya kwanụ. Ọkwa na ngaji ahụ na-apakwa n'iko iche iche. Mba, ngaji ahụ pụtakwa asafụ ya. Ashị gị. But iko ahụ mmiri dị n'ime ahụ. Onwe otu ga-eji saga asapụ n'ime ahụ gị. Onye bụkwa ya anyụ something there. So ilele anya na ị kwesịghị ịkọmpea nwoke na nwa, ma ahụ anyị niile dị iche iche. Nwaanyị nwee ọbara ụka, nwaanyị kwanyere onwe ya ugwu, jikata onwe ya ọnụ, ma ọ bụkwanụ ya ihe a na-emebi. Ngwanụ ka ileba okwu anya, kedu ihe bụ aghọm n'ebe ikwu iko ya na mmekọrịta nwoke na nwanyị n'iro? Ka ihe bụ aghọm? Okay, ọ dị n'aka nke m hụrụ n'ọnlaịn nakwa ụnyaahụ. Nwaanyị ọkwa ya dọkịta na-ekwu okwu ihe a, ọkwa ndị jụrụ ya si ya ngaji a ọ na-abakwa na iko dị iche iche. Bịa gbarọ azin, bịa metọ gị, bịa mechu gị, bịa tinye n'ime iko. Ọ ga-agbarọ iko, ọ ga-agbarọ ya. Ngaji nka na-asa ya, na-asapụ ya maka na nwa agaghị ekwenye na ka a na-asapụ ya. So dọkịta ha aga n'iru na-ekwu maka ọ dọta ndị aka ya postuo ya, and the thing o wutekwara na m ụnyaahụ na nghọta. So na o nwere patient ya, the woman nwere cancer. So the woman will fight her, though she overcame the sickness in her water. You must survive ya. And ihe nwaanyị ndị ahụ di m na-echi tigodi na ọgbasaghị ya. Ọ ga-anọ. So chọkwana gị ru phone di ya so to avoid BP. Even the doctor has not carry man at BP ahụ gbujiri ya karịa na ọ survive chara cancer, HIV gbuo. Ị na-anụ onye na fight cancer. Ịma na ahụ gị niile dị open. Ịma ma medications ma ihe ndị ahụ niile. Nwaanyị a survive chakwara cancer for a year and n'ọzọ na nkwasịrị tụọ ya n'ọnụ gbahụ ịma ka HIV abala nụ and di ya ama ebe o si na-ewute na di ya ahụ makwana na ogbu ọrịa na-aṅụkwa ọgwụ. Ọ dịkwana m gwakwara na nwunye m ngwasị nne m ebutara anụ m ọrịa, ị na-aghọta ngwana ka anyị chọrọ ụzọ anyị ga-esi prevent nwanne. Exactly, nna m ọkwa ya jidere n'ahịa onwe na mba na ịga iji achawa ụmụ gị nna benye ahụ ibute ọrịa as partner dị trustworthy na nghọta. Ịhụ nwunye gị ahụ n'anya maka ịhụ di gị na gị gwe nna lepe o, a sị na ma mmehie adịghị mgbaghara agaghị ama mme na-aghọta. Otu a ka nwaanyị shi mgbe a gara hospital cheki ọnwụ na ihe abala 8 cheki nwaanyị na-ebe akwa na-anwụje. Nwaanyị anwụọlụ n'ugbo ụmụ ya anụ ndị akwa ha anụ di ya ka dị ndụ. Mmadụ ahụ na comment section
mmadụ abịa kọmentị na otu aka mma nke ya shi na ibu na mme ya na ọsọ dị 14 years na mpe ya ka dịkwa ndụ na the woman cheke na mme ya nọ n'ivu na mgbe ahụ dị 14 na mme ya mere ka ọ ghọtagodị n'ihe nọ na-eme mere na o ji dịrịzie agwe ama mme na-aghọta LG mana gwa mme ya gwara sị ya elekwe ihe mpe ya mere ya na mme ya nwụdịrị anya mmiri na-atachikwa nwaanyị ahụ n'anya gịsị m na nwoke ịgba n'iru na ọ dị mma kwa gịsị m na ngaji ahụ na a ga-asachi ya asachi nke a ga-asachi na-asachi ịma Adaure mgbe ọbụla Adaure na-ekwu okwu ọ dị anti ụmụ nwoke and ọ dị ka ọ dị too much n'ahụ ya so ekwesị kpetụrụ Adaure ekpere but ihe dị mkpa bụ na every man nwoke ọbụla lụrụ nwunye kwesịrị ịdị responsible. Exactly. Responsible ịkwanyere nwunye gị ugwu. Ị na-aghọta? I make sure that I stick with her. But ahụ gị ekwe gị I stick to her. Make sure need responsible enough. I may observe every health tip. Ị ga-eji protect your onwe gị, protect ya nwunye gị. Ihe a na-ekwu na-agbasakwa nwoke gbasa nwaanyị. Onye ọbụla lụrụ di ma onye alụrụ nwunye kwesịrị ịma na ị na-agba n'ezi ihe ọbụla i butara ị ga-ebula ya ụlọ. Exactly, ihe ọbụla i butara n'ezi ị ga-ebulakwa ya ụlọ gị. So ị ga-eme kishat nwoke ị na-agba n'ezi na-eyi ụzọ okpu nnabenyi adịrọkwa oke ọnụ. Ọ sị na Chineke nyere gị ego gị chọrọ ịgba n'ezi gaa chọọ and ị na-agba n'ezi ahụ kwanụ, which I don't say it is okay. Make sure n'ọwa ofu onye oge ị gaa ebe a gaa nke ọzọ gaa hụ onye a. Ọ sị na inwe one side chick, maybe n'inwe ofu side chick, ị ga-make sure ọ sị na trust ole onye ahụ ga-eduru ya gaa hospital. Eme ya test elu na ala ma iji ga-ego ịkwa iko hapụ ịkwa iko. Exactly. Onye lụrụ nwaanyị ma iji ga-ego hapụ ịkwa iko. But ọ sị na mgbe ọhụrụ ikuku banye n'obi gawụ na iji ga-ego, shut that idea. It is useless with you. You cannot. Inwe ego inye nwunye gị nne n'ụlọ ga-enwe iji kwa iko idiberibe. It is iberibe. So for me, kaka nkwucha, one wụ na ị ga-make sure na ị na-use okpu nnabenyi ọ sị na ị chọrọ ịgba n'iro. Then secondly, ọ sị na ị trustụla nwatakịrị ahụ gị na-adị ezigbo mma, ị ga-eduru ya gaa hospital. Eme ya test niile ọ sị na ị chọrọ use okpu nnabenyi, ị ga-eme onwe gị ga-emekwa ya ụnụ ahụ ya ụnụ amarụ na ụnụ abụọ dị safe. But no matter anything ị ga-eme okpu nnabenyi dị ezigbo mkpa. Ọ sị na ị nwee ike ijikọta onwe gị ọnụ ime akwara ike a. Ọ na-adị ike sometimes. Onye meekwa ya atọkwa na nwaanyị ime dịka story anyị kụrụ ugbu a, ọ bụ otu a nke ọ ya mere ntese akụkọ karịrị aka. okpu nnabenyi dị mkpa ma ịchọkwana ya again ị ga-ama na ihe gbasara ịdị ime ịma na ụnụ abụọ awụghị ụmụaka. Nwaanyị ọbụla nwoke chọrọ ha abụọ chọrọ ịdị na mma kwesịrị ịma ma nwaanyị ahụ ọ maka onwe ya. Ụmụ nwaanyị wụ na ha etoola ha wụ na bụta amaghị onwe ha, ha amadị mgbe period ha wụ, ha ama mgbe nọ n'ovulation, ha amaghị. So ndị agha ma onwe ha bụta eburu ibu n'ahụ. So e kwesịrị ịma na nwaanyị ahụ ọ makwa onwe ya. Ọ sị na ụmụ onwe ya ga-amarụzi ya sị gị bebi ahụ m adị ka anyị yuzu okpu nnabenyi taa. Ọ sị na na-eyuzu okpu nnabenyi. But please, maka Chineke nji rịọ ọnụ yuzu okpu nnabenyi. Ọ dị oke mkpa. Ọ dị ka na-eme ndị condom advert. Ebe ọzọ m chọrọ etinyekwa ị na-aghọta dịka ana m asọpọtụkwanụ ma nwaanyị ma nwoke ichiti na-aghọta ịma na chiti na ọ na-esokwa agbasakwa ezinụlọ maybe spiritually. Ka m sị for example eke nwaanyị nke na-eme nwoke na nwaanyị emewele ihe ime ụmụ ha na-araghị ahụ ha kachiwa feelings. Ịmakwa na onye a nwoke a n'ọlụọla nwaanyị ọ gwakwara n'agbanyeghị na ụmụ nwoke ndị na-ekwe ekwe na ha alụọla nwaanyị aka na-aghọta. O nwere ike ịmakwa na nwoke alụọla nwaanyị gị chọwa ka ebe abatakwa n'ezi na nwoke ha asị mba na ị ga-abata. Ụfọdụ ha nwere ike ha bịa gawa diabolic ga-agwụwa ọgwụ ebe ndị dibịa. Yes, na maka na ọ nwere nke m hụkwara ma ke na-aghọtakwa ime otu soshal midia ọma ka anyị na-ahụcha ihe ndị a niile.
nwaanyị ifu di ya mechara anwụ dị before eziokwu apụta dị ihe onye ọwụrụ nwa nga ha ya na ya bikos n'oge na ọ gaga na na-akparị nwoke asịkwa na ọ ga-ala ya nke nwaanyị agapụrụ ezinụlọ njem ifu na nwoke atọ na-aga esi ihe onye na-akụ nwunye ma ụmụ ihe chụsha ya n'ụlọ ama mmiri na nghọta gbakasịcha for how many years ama mmụọ more than 20 years ụmụaka etotezi eme ahịa nwoke anwụziela before di gela apụta bịa kwuo mgbaghara m na ọmụ gapụkwara n'ụlọ njem ma ihe ịhụnanụ ọgbaghara na-ewetara n'ezinụlọ ugbu a na nwoke ahụ abịa ka bịa nwere n'ime ọgbaghara before eziokwu ha apụta ana ihe na-esokwara mebi ọtụtụ ezinụlọ ma mụ na-aghọta ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ ịma ihe a na-emenụ na soshal midia akụkọ anyị bụ bịa kedu otu nke nwoke a si na-ahandụlụ ishula kedu otu o si na-eme ọ na-ekpuchi ya ekpuchi ka o kpughere ya ghere ohe ka ntị tụọ ọnụ na ihe gbasara ihe ịma na ndị bekee sị na you cannot determine how a hot person should react. That is to say, n'Igbo onye mere ihe ọjọọ ị gakwa agwa ya otu oge si ikpa agwa maka agwa ya nwere ike ịdị iche n'iche. Ịma na agwa mmadụ ka o si react to ihe mere ya nụ dị iche n'iche based on personalities anyị. Otu ihu anyị dị different otu agwa anyị dịkwa iche n'iche. So but ihe m ga-ele anya wụ ọwụ na ihe a mere ihe onye dị ka mụnwa Chineke kwụla ya ọjọọ nna ọ ga-agba abụ ọsọ na ihe mere onye dị ka mụnwa otu m ga-esi handle lụọ ya echeghị m n'otu nwanne anyị nwoke a ji mee ya ka m ga-eji mee ya one na nwunye m mere ihe a awụ na m ga-achọ ịgba ya ọtọ na-anwụ otu ahụ because m ga-achọkwa ka o nwee future. Chineke sị na mmadụ mee gị ihe ọjọọ ma obi ka akpọ ya mgbaghara. So for me one na aga m adị interested ịgba ya n'anwụ ka onye ọbụla ahụ lekwa ihe nwaanyị a mere. Now mụ akwawu nwoke aga m achọ nna apụ n'ezi a na-asị m ọkwa nwoke ahụ ka nwunye mere ihe a. So achọkwara igbo onwe m kwa n'anwụ. Nke atọ wụ ụmụaka m aga m achọ echi ka ejiri ihe ahụ nne ha mere post online na-eji na-akwa ha emo ma na skuul ma ihe dị iche n'iche. Ịhụ na ihe atọ a ọ ya ga-eme aga m achọ ime ya public. Aga m achọ ka ndị mmadụ mara aga m achọ ịgba ya n'anwụ. Ọwụkwa nna m na nwa ya ga-ebikwa ọzọ mụ na enwe ka ya ga-ebizikwa ọzọ but a ga-eji nwayọọ nnọọ masị ya nne gaburu onwe gị ka m gọrọ onwe m because nwaanyị ahụ nwere ike osikwa abịa ọ gaa Lagos ya enwetakwa nwoke ọzọ ya biokwa ndụ ya. So m ga-eme ya quietly peacefully onye ọbụla gawara onwe ya. That is how m ga-handle ihe dị otu ahụ. Ka ajụjụ nke ikpete manso ajụjụ a gara mmadụ niile ewere alụmalụ di na nwunye nke kacha mma n'ime ọkwa gị alụmalụ di na nwunye kacha mma onye si gị na nke m kacha mma ọkwa asị ndị anyị na-ewu ama m na mụ alụbeghị m maka na a ga-asụ gbana na agwa na-ekwe lụọla iji ama mana ị ga-ejigojinu witi ndị gị na ha bi n'ụlọ ịbụnụ ụmụnne gị godinu gị na ha na-enwere ihe a na-enwere nsogbu ya fọzie onye shi mba ọzọ onye shi trene n'ọzọ deshi zụọ ya dị iche ihe nkwenye ya na ihe niile dị iche gị ma na ọ ndidi ihe nkwa na nke ndị ọzọ ndị lọkwara n'alụ gị ma na ihe ndị anyị na-ewegene ndidi ha ihe ndị bekee esi gị na love is not usually enough. Ọ na-awụ ịhụnanya maka na ụmụ mgba ga-erigide otu a ga-eji onwe gị mere m ji lụwado onye a na ime nwere agwa onye a ga-agba gị si gịnị mere m attract n'ebe onye a nọ dị sef mana ebe chetakwa na o nwere ihe ọzọ ịhụkwara ị na-aghọta gị liliwakwa obi gị na onye ahụ eme gịnị a nọrọ gị were ndidi werekwana nghọta andatin m nghọta ịghọta onye a gị ma na nna ihe awagwa onye a onye a ga-eme gị kọpụrụ ya gị lepụ ya anya ọwụghị obere ihe gị kpọ ya ihe amami na nghọta ọ ya wụ ị na-aga ajụgo ka ihe nwere ikwu n'okwu a
na ndị nke m echere m na enwere any perfect marriage maka na everybody onwego onye dị perfect dịka isi kwuo mgbe anyị na-ekwu okwu mother in law I see onye ọbụla adịghị perfect onwego onye dị perfect mana mmadụ abụọ decide go na ha chọrọ ịlụ ihe ga-eme n'ụwa iji obi nnabata eso ibe ha maka na nwere onye ga-asị onye nke emejọtube m before onye nke emejọtube m so ịjụọ m ga-asị gị na nwere ihe ọbụla dịka perfect marriage then ihe na-esokwa na-help alụmalụ di na nwunye wụ communication na-agwa nwunye gị na-esi gị ha opinion because maka na nwere some things nwaanyị nwere ike isi gị lekwe emekwala ihe otu a mee ya otu a ile anya ime ya otu ahụ nwunye gị si ka ime ya ụbọchị a na-aga ihe na-aga aga ị na-aghọta oke n'okwu nke m ndị bekee si na there is no model marriage onweghị alụlụmdi na nwunye ọwụla a ga-asị nọ nka nọ ya wụ the perfect n'otu a ka a ji alụlụmdi na nwunye onwe enyi m nwoke wụ na nwunye ya nwere ike ịkpọ ya from ụtụtụ ruo n'abalị ọ gaghị epe ike ọwụkwa nọ na-eme ihe ọjọọ ọkwa mgbe ọwụla ọ chọrọ ka ọ ga-akpọghachi ya sị nne ha fa but mụ na onwe m kwanụ ebe ọwụla nọ nwunye mkpọ mepike so one day ya asị m nna ogene kwanụ ị na-ahụ na nwunye m ga-anọ nnọkpọ ga mepike bọọla nchọ ma akpọghachi ya gwakwanye na-eme otu a masị ya nna lụrụwa staịlị nke gị hapụ m ka m lụrụwa my own style ụmụ nwoke nọ n'ụlọ ha na-agatụ na kichin and udo dị pụta ụkwụ ụmụ nwoke na-aga na kichin sicha nri udo dịkwa so onweghị perfect marriage onwe nke ị ga-enweta ihe niile chọrọ n'ụwa dị ya na-agwa gị before ị ga-asị na ị chọrọ ịlụ nwoke dị ezigbo ego maybe ị gaa na-ahụ ya anya mgbe ọbụla ị ga-asị na ị chọrọ ịlụ nwoke na nwa akwara ike maybe o ji dị ego so ị ga-echuzu ihe a na-akpọ ya vein ihe ahụ ị chọrọ ị ga-echuzu ya anyị chuzuo ya ị ga-amakwa na ihe ọzọ fọchara afọ ụzụ ndidi ka ị ga-eji soro ya ọhaneze ndị Igbo anyị bịara na njedebe nke okwu a nchịkọta ya bụ onweghị alụmalụ di na nwunye nke ka mma ọwụ onye ọbụla nke ya dị mma nke ịlụkwara ị gaa n'ụlọ gị nke iji amụrụ ijiri nwayọ ikpuchikọta ya n'ihi na ọwụ onye awụ Igbo tụrụ ilu si ọwụ ikuku kwuo ahụ ya bụ otele ọkụkọ so ya mere ịlụrụ dị ọma ma ịlụrụ nke ọjọọ na-ekpuchi owu onye ezinụlọ ya ka mma ọ mgbe ị bụrụ nke gị pụta iro ihu onye ụwa nke ụwa nke ya ị na-aghọta akụkọ m na ntụnye nke m nwa ihe m nwa mara na m ga-ekwu n'okwu ahụ gị wụ di gị wụ nwunye lekọta nwunye gị anya nwunye kwanyekwaranụ di gị ugwu ọwụ na o were esemokwu ọbụla nke ọbụla mere enu ọ dịrị unu ijiri nwayọọ ịkpọkọta ya ọnụ ma ọkwa na ị ga-kwuru ọkọ njọ iwere nne di kụwa were nna di o iwere mother in law nke ndị oyibo kpọrọ mother in law ị gakwu ya gịnị abụ na-ekwu okwu na mkparịkọta ozi unu other step forward ị na-agụta ọnwụ ihe niile buru ya bubatawa na social media a na-adọrọkọta ya ịmagba otu nke ha ji ewere unu na-achị ejiri ya mee content ọ na-eme content na ejiri ya mee content echi ọchị kọrịa akụkọ anyị bịara na njedebe nke ihe omume nke taa ị ga-akwa na all social media handles anyị na-azakwa Ifenkili ị ga na Facebook anyị nọ na TikTok anyị nọ na Instagram anyị nọ na Twitter nke ndị oyibo kpọrọ X Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwụrụ aha m bụ Ezinne Okenwa kachi bụ Kanu aha m bụ Emelipu akwa mụ ka a na-ele anya kelenu Ifenkili Podcast.